Na mbọ ọ na-agba iwudosi ụkwụ ike n'ala ma kwalite uto na mmepe Amansea site n'inwe ezigbote ewumewu nchịkwa ọdịnala kwụ ata, eze ọdịnala ya bụ obodo, Igwe Peter Anigbogu, esonyego otu ọzọ ya bụ obodo iji wee fụ na ọnụ ruru onye ọbụla kwesịrị ekwesị n'ọchịchị obodo afọ. Kenechukwu Okonkwo bụ onye nta akụkọ anyị jere ebe ya bụ mmanwụ gbara kirie ya. Dịka nnukwu echichi na mba Igbo dị iche iche, otu ọzọ bụ otu bara uru na iweta udo na agamniru dịka o si bụrụ nnukwu echichi. Onye bụ Onowu obodo Amansea bụ Chief Ifeanyi Nwokike, na oge mmemme kpololo ọzọ nke e mere na obi igwe nke Amansea, kwuru na echichi ọzọ bụ nnukwu ihe n'ala Igbo, nke aka na-achị obodo Amansea isonye ha bụ maka ọdịmma obodo Amansea. Ọzọ Chinedu Nwosi yanakwa Ọzọ Andrew Ọka, na oge ha kwuru okwu na mmemme ahụ, mere ka amata na mmadụ ịbanye na otu ọzọ nke Amansea bụ onye megoro emume na echichi dị iche iche dịka Amanwolo, Eku, Ajaija yanakwa ime kpololo tupu onye ahụ echi ọzọ, nke ọ lụtụkwụlụ aka na onye ahụ ga-abụrịrị onye nwere ezi omume iji nabata ya na otu ọzọ. Nke Igwe Anigbogu isonye na otu ahụ bụ nke ga-eweta ihe dị iche yanakwa agamniru. Mmemme ahụ bụ nke eji gosipụta omenani eji mara obodo Amansea, dịka onye bụ onye isi otu ọzọ na obodo ahụ bụ Ọzọ Nwafọ Ịka, onye gọrọ ọjị na oge mmemme ahụ, bụkwa onye nyere Igwe Anigbogu akụrụngwa eji malụ onye ọzọ na obodo ahụ. Igwe Anigbogu, onye aha ọzọ ya bụ Ego bụ Eziokwu, dịka e nyechere ya akụrụngwa eji echi ọzọ dịka owulu yanakwa ngụ ọzọ, mere ka amata na aha ọzọ ya bụ nke na-egosipụta eziokwu, nke ya nwa ịbụ otu n'ime otu ọzọ Amansea bụ nke ga-eweta agamniru yanakwa ihe dị iche iche nyegara obodo ya. Onye bụ aka na-achị obodo Ugwuọba bụ Igwe Lawrence Obi, onye bịakwara mmemme ahụ, kọwara na ọzọ n'ala Igbo bụ mmadụ inwe nkwanye ùgwù yanakwa onye lụpụtagolo ọrụ ọma dị iche iche, nke o kwukwara na Igwe Anigbogu bụ onye na-agba mbọ maka agamniru obodo ya, ma kwukwa ka a na-enye ya nkwado ma na-ekpekwara ya ekpere. Ndị ọzọ kwuru okwu na oge mmemme ahụ, ndị gụnyere Chief Nwanneka Nwankwọ, Chief Uche Okonkwo, kọwara na ọzọ n'ala Igbo bụ nke bara nnukwu uru, bụkwara otu eji eweta agamniru n'obodo. Mmemme ahụ bụ nke ịgba egbe mkpọnala gosipụtara na ya, ịgba na ịkụ egwu uvio yanakwa ịkụ egwu ndị ọzọ dị iche iche, bụkwa nke osote aka na-achị Anambra Steeti bụ Dọkịnta Onyeka Chukwu bịara na ya. Aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.